Igbo ya mana ege m ntị kedu ka ị mere kedu ka ekesa anyanwụ afọ mbụ ọmalịcha ala Igbo n'isiokwu anyị tata ihe anyị ga-esi n'ụbọchị nke tata bụ ji na akidi. Ya bụ otu nri eji mara ndị Igbo mana ọ kachasị na steeti Enugu. Sonyere m ka ngosi ike esi ya. Ihe mbụ bụ ịgbaji akidi anwa etu ọ ga-esikwa osisi. Ọ dị ụzọ abụọ, nke na-acha ndụ ndụ na nke na-acha aja aja. Nke a na-acha ndụ ndụ ị ga-agbaji ya etu m si agbaji ya ugbu a, mana nke anwa na-acha aja aja iweta ya ịgbawa ya agbawa wee wepụta mkpụrụ nke dị na ya. Ugbu a agbajichago ya bụ akidi. Ihe m ji esi nri nke taa bụ akidi, ji, nnu, mmanụ, yabasị na ose. Ikwesị mmiri n'ọkụ ka ọ sụọ. Sara akidi gị anwa tinye n'ime ya. Ya bụ ji na akidi eghego ugbu a. Ihe dịara anyị bụ ịgụpụta ya na mmiri anwa. Buru ite gị sikwesị n'ọkụ ka mmiri ya taa, were mmanụ wụnye n'ite gị. Daalụ maka isonyere n'ihe onyonyo anụ a. Ana m atụ anya na ị ga-esekwa m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịa anụ.